chiva sileve foti ya na-abịa were onye chiva mgbe eleve foti ya na-abịa egwugwu abịa m ụlọ ga-abịa aba na-eje mụ ebe anyị na-eje bụ kakwe maka agwọ na ya libie London ka m na-eje tata haba aje zụta oyi m nwa m odogwu nali London egwu abịa makalaga m ọzọ ekwube mmebe emezie ka n'ọzọ ga-ana arụ ndelele egwu na nna m egwu na nna m iwe na-ekwu nna m ekwu maka oyibo aishi chukwu na-edu m nwa eze onyido na-adazi a nwanya ka anyị na-ekwu maka ya dike eji amatụ owu onye ọrọ na-azụ na-abịa egerege tụrụ na mgbu eze Chinedu nwoke na-aka ibi ya obu nwa ka nwa na dịka na-agbọlụ mkpụrụmkpa ya wee oke arobi na-agụ n'ebe aja eze Chinedu dịka na-ata ntị ya esi ata n'ụgbọlụ omepụrụ ọnya na-atụlụ wengi ka anyị na-akpọ egwugwu na-akpọ gị ibi ya onye na-ekwute nwere ibe ọ na-eme ya bụ odogwu anyị na-ekwu nali London a na-agwụ ọgwụ ọnụ ya bụ odogwu anyị na-akọwa nne ya mụrụ ya nne ya kwee n'isi amụọ nwoke nya bụkwali na nwoke ụmụ Igbo mụrụ ụmụ aba ya bụ odogwu anyị na-ekwu nne ya mụrụ ya nne ya gba aka ebe na-adazi agabidu m ọkwụ ụgwọ nwa m dogwu nali London nwa mụrụ ka esi ama oke mmasị azụ ụlọ nne ya na abụ nwa egoze menesuwe egwugwu eme enunu nọ na ngige egwu ngige na onwe ya na-agbakwu egwu akụ akasi keke na ntị ekwu esi mebe ọmụme ka na-eme ụwa iru n'iru ka na-eje a na-ejere nya echefuka bụ abụ wepụrụ oge si matụ agwọ ka agwọ na-eyi agwọ enwere ike ịtụ osisi enwere ike ịtụ na agwọ na mụrụ m nwunye nna m nwoke nwa abụọ mụrụ na-adazi onye ka anyị na-ekwuta maka ya tata iwe ọkụkụ wụrụ kwaba akwa iwe bulu wụrụ dewude mba iwe nye wụrụ zụvọ eze Chinedu na-adazi okolobịa na ibi ya ogwo na eze Chinedu ibe ya melike n'igbo ewe na m eje uwe okilikili ebube ụmụ okolo
ịgba mbe anyị ji ejeli n'Ichukwu ozi ka anyị ji ekene ọhịa onye bịa na-ekwulu n'elu ụwa nwere ibe ọ na-eme eze Chinedu m bi ya Nwaleti Joseph eze oyibo dịka ọdụ na-ekwuru n'ụbọchị tata ụbọchị bụla eke ekwusie na eke ekwuwa oyi ekwusie oyi ekwuwa oroba bụ sotalini ngwọ eke wee buli isi ụgbọ isi abọ nchi n'ụmụ eze kilikili ka na-ekili ododo na-ejiri ododo enyi ozu n'elu nne mụrụ m nwunye nna m bi ya na-egwu eme ekweni agba na mmadụ dị mmụọ egwu anyị ji eche eze n'egwu ya ka anyị na-agbala marakata ka ewu na-anyụ arụbalaeze ama nwekonye ntega obide ibe mere onye sibe chi ya oya bụrụ mpete si mpete na-abọ nne mmụọ na nna m ya bụ odogwu n'ụmụ eze agwụ anyị na-ekwu dịka mgbalunu nne ya mụrụ ya nne ya wee n'isi wepụrụ akwụkwọ ka esi agụ akwụkwọ kwụsị ya ụmụnne m a na-amara ibe ama o jere olu oyibo Naijiria o mesịrị banya n'akasa GUO Okeke osisi gbara nkwọ na ụmụ ajụrụ obi ọnwa na-etili ọra niile na-adazi ana eke n'onye nna GUO Transport Service Ọkaka o mere ka ọ ga-eme onye me ka ọ ga-eme ma Chukwu ekwero onye ụta atakwana n'onye obu na-ekwu oyimụ gbasikwuru nke bụ ọkada na-adazi ana bụrụ onye ama ma ibe meleri kekweni ma ọ bụ na ọnụ na-etinye ibe n'isi nwoke ji wee mekete ya bụ oyimụ ka ọ nọ n'ime Naijiria na-adazi ana ibebe ọlụlụ ụna lụsi ya lụwa ụlọ elu ogbunye ihe isi wee butuwe wee kwuwe n'ọnọdụ Naijiria dịgo ka ọ ga-adị ya ga-ekunye ya jebe ebe ego nwere valụ ibe dị iche ndị Naijiria na ndị ọzọ bụ na ego Naijiria enwerozi valụ ego ndị ọcha nwere valụ ma kwunube na-enwe dị n'ime Naijiria maọbụ onye na-eli akụnụba oyimụ wee kunye wee naba London ya bụ odogwu bi na London arọbina gụmụwa na ma kenga dike na-eme haba onye ụmụ eze ọnwa na-eti lọd n'ụmụ eze oge o ji lụsie London na onye mgbe arọ na-abọ n'ịtọ abịa wee bụzie alụ okpotulu ego aka n'ebe bụ ka oyimụ dị iwe nwezie asesi dị n'iche n'iche aka mgbele ada zuru ozu ọjị n'ebe oyimụ anyị na-ebu onye bụ CEO Mr. Mrs. Nikki Chas Service Limited Ọkaka Nikki Chas Cabinet wangi ka anyị na-akpọ
cabinet and hinks ngika nyina apa wanya bubu CEO Mr. and Mrs. Nicky Charles EOB Cement Nigeria Limited Okaka Dogwa na dirogwa ninis Dogwa diribuwa Wanya bubu CEO Mr. and Mrs. Nicky Charles African Caribbean Libyan Kikanyina Supermarket Yemweli na Manchester African Caribbean Supermarket na Manchester Hapa Mr. Mrs. Dogunali London CEO Mr. and Mrs. Witten and Dispenser Limited Okaka Yegune Kenekwe Wanya Kaneku CEO Mr. and Mrs. Witten and Dispenser Construction Limited Okaka Omuweli Sona Duna London CEO Nicky Charles Mr. and Mrs. Adhesive Gum The Bogidi Budi Matiri Each of us to run Adhesive Gum The Budi Matiri Yachova Nicky Charles Okasi Akasi Yawe CEO Mr. and Mrs. Whitney Spencer Whitney and Spencer Hotel Ebanye de Wanguli Obuweli Sono Dona Nas Isobodo Yibo Batan Nigeria Well also Elije Panas Shova Whitney and Spencer Hotel Okasibi Yamma Gabi Gana Larula Anasaliki Moto Kodioja Witten and Spencer Hotel Ebanye Nebolin Nenu Kaido Gorogondo Hapa Yabubu CEO Mr. and Mrs. Nicky Charles Odesi Ibonina Bread and the Bureki Fast Ilusia London na Manchester Well also Elije Yebige Mwezulike Na Bread and Bureki Fast Yebiga Larula Mwezulike Emegi Welcome Chivoruzia Ichove Bibiali Yawe Onye nwere nna ga-enwelili nne a na-akpọrịba ama ụfọdụ na-ajụ m nye dị mmụta dịla odogwu anyị na-ekwu haishi Chinedu nwa eze oyido n'ụmụ eze akụ na-adazi nyabaga bidu mọbụ ụgwọ anyị na-akọwa maka ya Sisi Georgina Yezo Nido Mama Chiki Gozi Udagi Nandu Udagi Nomu Wenya Kanetu Ada Jesus
ụmụ agbara niile n'ụmụ eze akụ na-adazi akụ mama milezone ka nne m nata na-abịa nne dị mkpa egwugwu keneli gị yabodogwu anyị na-ekwu nne ya bụ leti Joseph eze onyido ọ bụ nne ya ma na-ekwulo mgbe enube enu n'enu ya wee yabodogwu oke mmasị owele ba nne ya na-eme o sili n'ogo onye a na-ebiro n'ụlọ o kwunyili wee jebe na-enwe wee lụsie wee lụta ogelimalụ obi dị ya ma ana m akpọgo egwugwo semenezu ezigbo nwanyị lụ di ya n'akụ nwoke na-enwe ọganihu Mrs. Lord nwanyị mma Nneka Glory eze onyido egwugwu na-akpọgo nne dị ọra mma gị ka anyị na-ekene onye ka na-etu ugeji eje mba ugeji eje bụ ma mba n'ụmụ eze akụ na-adazi odozi akụ dị ya ogelimali mma na-abụ dị ya n'iru nwegbu eze mene nsufe yabodozi akụ ya anyị na-ekele chukwu ụjọmụmụ wee chọọ nya na ya mma haba chukwu ụjọmụmụ wee gozi ya ọhịa ka o si agba mbọ ya na nwunye ya vamụtali nwoke vamụtali nwanyị a na-ekwuru ụmụ ọnụ nwana magwa oyi mụ n'ọtụtụ gwadịrọzi mmanụ ka m na minis agbagotego n'egwugwu odogwu nwa mavom n'umeza ọnwa na-etilọ ogologo ndụ na risi ike ka nne mezili gị na-ekpele gị na-ezinụlọ gị ọ bụrụ mego oyibo ọ bụrụzi maka unu akụkọ mkpụrụ unu amabega akpata iri ji ka unu na-agazi wepụ ka ndụ kwulu na-echi ka m na-ekpe na-ekpele mụ na fi egwu ya bụ odegwu na London na anyị na-ekwu o sila anyị bụla ekene ka ikene bụ ụmụnne ya kene ndị ọgị ya kene ndị ọgị ya ana m ekene shi Prince okwu dịla eze onyido okwu itiragobi ya okwu ipọtụ okwu itrakopọtri limited bụ ọkaka ịchọba ọkụkụ niile mme mmemme jebe adazia n'umeza aba ọkụkụ maka ibi ya eji wee nwee mgbakwa onu ọkụkụ ịna-eme mmemme chọba oyibo kwantiti ọ bụ na ị chọrọ n'onwere ya enwe Chief Prince okwu dịli ike na anyị ikeneli gị ibe onye meli gị na-ekwuo ewe nna m ya haba ana m ekene ọgị ya oge ya nwoke na oge ya nwanyị ya bụ odogwu London odogwu nali London bili anyị na-etile egwu o si nwoke na oge ya nwoke na oge ya nwanyị let John ekwege na-enwe na na-enweta John ekwege na na-enwe anyị kenele gị ịna oge baba mụtala eze nwanyị anyị kụwalụ
dozie akụ ya let Mrs. Christiana Ekweke abọmụlọ oge mụtala ogeli mana obi dị ya Nneka Glory nwunye odogwu bi na London anyị na-ekwu ebe abọmụlọ ọmụmụ ga-emesịa mama egwu nwe magawa n'ogene ya bụ odogwu na London osi mụ kene ezigbo nwanne ya oyi malọyi mgbe oyi nọ na mba ma nwanne mmadụ abụrụ oyi ya aba Shebuzie babụ n'ike anụ a na-achụ anụ na Malaysia America wanụ n'ime Malaysia alụsi ezuzi na-adazia omelive anyị lọ okwusi obi ya nke mbụ na akwalali utu dike na-achụ aga ime Shebuzie babụ n'ike edegbe ka iji egwugwu oze mene nsukpe na-atụ anya nkwa igwe ime nye ibele eme ndị ilom na nnukwu ibe egwu na-ekwuo onye ọcha nne ya dị oji Shebuzie babụ n'ike na-adazi atakata abụọ aba odogwu na London bilisi mụ kenekwa igwe ji ide nna m igwe na anyị ada aba igwe n'ọba otu Nwankwọ ka nna akpọ isiri onye majesi igwe okene wan ofu adazi anị dị ya igwe nwanwụ n'enu igwe na-anwụ rọkọ ye nna m igwe anyị kenele ibe imelerika a na-agụ n'ọgwụ ọnụ alụgwa ana m ekenekwuo Chief Okwuchukwu eze Ndụka ka anyị na-akpọ onye eze na Akụlaeze Chukwu egwugozie mene nsukwe na akpọgo ịnọzikwa nso CEO Okwisi Global ka nne Okwi Global Electrical Industry Limited Bụlọga ka ọkasị akasị aka Ojitech Electrical Product ogwujulu ụwa niile agabidumọgwụ nwoke nwa na n'ike ana m akpọ ite nwoke nwa na South Africa ndị Igbo erike kweni na South Africa a na-amasị hapa Chidozie Sita ka nna akpọ ike na-achụ ụgani wanụ na n'Imo na Anambra steeti ya wee dike na-achụ ụgani na n'Imo ya chụọla m ụgani nke m ka nkweli onye ka na-etukwu ọbụla isi zụlọ ọrụ ọnụ na njikọ ka niile si eho na Anambra steeti anyị nọ n'ime ya tata onye bụkwa Monty CEO Continental Properties na South Africa ya onye bụkwa CEO Estate and the Properties obu
nwere isi ọnọdụ na South Ọba onye bụ CEO Pure African Red Wine and the Rose Ọba onye bụ CEO Wine and the Best Rose and the Red Wine nye bụ CEO Pure African Champagne mmanya anyị ji enwe mble papa bịa duru ya na lọlọ nwanyị mma Lady Christiana Chudozie Osita ya onye ka na-etu Osodiemewanụ na n'Imo ezomogo ụmụ agbala ahụ ma ndị abụlọdụ bi ya omogo ụmụ agbala ozi emene nzube ekene iyo apa jele nwanyị n'aka ibi ya wedike bụ edike mbọsi ọgba chọba n'idike odogwu nwa mabọmụlụ na n'Igbo okwusi ya bụ Igbo na South Africa Chukwu gozie unu ncha ọba ego akpọ inteveshi onye ọnụwa onye ka na-etu otigbu ịnyịnya wanụ na bag otigbu ịnyịnya onye baga na-ebotete na anyị keleli gị ewe tisie n'ike o Chukwu na-eme eze aka ka mmadụ na-enyeli mmadụ enyeli otigbu ịnyịnya daalụkwa egwu akpọbakwuwe Chief Victor Ndubuisi Omeyi ezi oyi nke ka anyị na-akpọ haba onye ka na-etu nwakibia wanụ n'Ogidi ezi nwanne m na CEO Embassy Restaurant Limited n'Ogidi ọkasị ibi ya mma yebe anyị na-eli nri dị mma na-elitere ọya yebe anyị na-eli nri na-elite ọganiru nwanne m nwoke nwanne m nwanyị ijego Embassy Restaurant n'Ogidi ọkasị akasị eji ama restaurant nwere adires nwee certificate Embassy n'Ogidi oke nwa na egwu na-ekenezi ka anyị zuele egwu nwee ike Chief Ikechukwu ka m na-akpọ Chief Ikechukwu mmụọ malụ ka m na-akpọ ọba mbọ bịa gbalị bụ ọdụ nwegwu ozi emene nsogbu abambo Igbo niile bi ya egwugwu eme ọtọriti ndị anyị ọcha niile bi ya ụmụ na-ekwu n'ọnụ odogwu London na-agwa m iwe m ga-ekwu onye ka na-etukwu eze ọnya nọ na nkịtị eze ọnya nọ na nkịtị adịrọ mọ wegugoze mene nsukwe na-ekwelu n'ude na ene ọganihu onye bilibi ya ebili onye nwụna nwụna ibi ya nwa m Chinedu nwa eze onye odogwu nali London bili osili nke jide ka iji onye kwudeli nne ya ekwudewo ndị isi ya aka nekwenigi abalị mgbe nne na-awa n'ọbịa Malaysia na anụ dị iche iche na-awa n'ọbịa na amarọ nke ga-ekwu ibi ya
ina agba ina anya na akụkụ na amara ndị a na-eze mmadụ bụkwa na-abịa azụ mmadụ bụ na-abịa azụrụ azụ a na-agụ ọgụ ọnụ ọ na-agụ ọgụ ọnụ ezi oyi anyị Chinedu eze onye ndị na-achụ gị nwe ada ndị na-achụ nwe ọnụ ọganiru ka nna golunu gị na ndị oyi gị na ndị ezinụlọ gị haba haba egwu tọlụtọ na-ejuru afọ ka ije zuo ike ọnọdụ ga-adịrịbe mma na anyị ga na-eme ụwa oluwe mgbe Chukwu ga-akpọ anyị nwa m injinia wori itezu studio na mbọ ruru kelisi egwugwu ana ọsakọ nwanyị aka na-etu eluwe unu ọbụ na-ekwela anyị egwu ike aka ọnya onye na-ekwela anyị egwu wekenegwu ọkamgba ịgbasi ya